ngalaba ihe ọmụmụ mass communication na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka achịkọbago nnukwute ọgbakọ nkụzi ha nke mbụ na mbụ gbadoro ụkwụ n'etu a ga-esi nnọọ wee kpara ya bụ ọjị nkụ bụ anakarịgasị iche iche nwere n'okpuru ya bụ ihe ọmụmụ mass communication iji wee nye nnọọ aka mee ka ọ dịrị ụmụ akwụkwọ mfe ịbụ ndị ga-abụ ọkaibe na otu n'ime anaka n'otu. Queen Anibog wetara ozi a kọwapụtara na ya bụ nzukọ rọtara nnọọ ndị dị iche iche eji okwu ha agba izo gụnyere ụmụ akwụkwọ nakwa ndị ọrụ na ya bụ ngalaba. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Ndị bịara ọgbakọ nkụzi ahụ bụ ụmụ akwụkwọ ndị na-alụ ọrụ na ngalaba ụlọ akwụkwọ ahụ na ndị si ebe dị iche iche bịa kụziere ha ihe. N'okwu ya, onye ji ọkwa Deputy Vice Chancellor Academic nke mahadum Paul dị n'Awka bụ ọkammụta Chinyere Ọkụnna n'okwu ya mgbe ọ na-enye nkụzi ulu dị iche iche dị na ịgụ akwụkwọ maka nta akụkọ ngalaba dị iche iche dịgasịkwa na ya, wee kwukwa mkpa ọ dị onye ntorobịa ọbụla ga-agba mbọ ịhụ na ọ nwere ebumnuche pụrụ iche maka ndụ ya dịka ọ na-agụkwa ya bụ akwụkwọ. N'okwu ya kwa, onye ji ọkwa Media Advisor nke onye zoburu ọkwa isi ala na ọkọlọtọ Labour Party bụ Dọkịta Valentine Obionyem kwukwara na ịgụ akwụkwọ maka nta akụkọ bụ ihe dị mma n'ụzọ pụrụ iche, wee kwukwa ọrụ nta akụkọ kwesịrị na-alụ na ngalaba ya dị iche iche. Ọ gwakwara ụmụ akwụkwọ ahụ bịara n'ọgbakọ ahụ ka ha hụ na ha bụ ndị na-agba mbọ nwee mmasị n'akwụkwọ ha na-agụ, gbakwa mbọ hụ na ọ nwee ndị na-adụ ha ọdụ dịka ha na-aga njem ndụ ha. Onye bụkwanụ onye isi ngalaba nta akụkọ na mahadum Unizik bụ Dọkịta Chioma Agbasimelo n'okwu nnabata ya kwuru tụmatụ dị iche iche mahadum ahụ na-atụpụta iji gbaa mbọ hụ na ụmụ akwụkwọ ha bụ ọkpọkọpi ihe a na-agụ, wee kelekwa onye isi ụlọ akwụkwọ ahụ bụ ọkammụta Charles Esmone na otu o si wee kwenye ha wee mee ọgbakọ nkụzi ahụ, wee sị na ọ bụ ihe bụ mmasị ya ịhụ na mahadum Unizik bụ ọkacha ibe n'ala Nigeria. N'okwu adịgakwa n'iche iche, onye ji ọkwa Dean Faculty of Social Sciences nke mahadum Unizik bụ Prọfesọ Frank Collins Okafor na Planning Committee nke ọgbakọ ahụ bụ Dọkịta Odogwu Emeka Odogwu gbakwara ụmụ akwụkwọ ha were ohere ahụ wee kọwara onwe ha ihe a ga-abụ na ndụ, gbakwa mbọ hụ na ihe niile akụziri ha n'ọgbakọ ahụ ha ji ya wee nyere onwe ha aka na ndụ. Ndị ọzọ dịgasịkwa iche iche kwuru okwu n'ọgbakọ ahụ bụ Oriakụ Ifeanyinachukwu nke ụlọọrụ ABS, Comrade Aloysius Atta nke ụlọọrụ Sun Newspaper, Maazị Emeka Monye nke Arise TV, onye ji ọkwa MD CEO nke ANSA bụ Maazị Tony Udubuọnụ na ndị ọzọ gasị. Ụfọdụ ụmụ akwụkwọ ndị bịara ọgbakọ ahụ dịka Blessing Ụwadineke, Miracle Emela na Cynthia Ojidike bụkwa ndị jụrụ ajụjụ na ngalaba gbagwojuru ha anya nke enyekwara ha ezi ọsịsa. Queen Anibog, akụkọ ụwa ABS.